ndị ọma anyị na ha ji bụrụ ihe anyị bụ anyị ekelekwu n'ọzọ ọ ka were m anya na unu ezuolike dịka onye nwanyị zụkwara na-alaghachitakwa ọ ka bụkwa n'oge ụtụtụ mmanụ marakwa na ọ ka bụkwa n'isi mbido bịba nsị ewetara unu ya bụ ihe egwuregwu ọ magburu onwe ya dịka anyị na-ekwurula anyị apịachiela ya bụ ezinụlọ anyị ha na-aba n'ime ya bụ ihe eji atụrụ ndụ na nke eji echekwa ndụ ma atụrụcha ndụ ekwesịrị iche ya eche nke anyị chọkwara nụ ịmanye ọnụ bụ ntụrụndụ ahụ bụ gịnị ịchọgodi n'iriri gị mee gịnị gị kwọcha aka gị tupu irie nne ya asị ije ike ọtụbata agbata ịkwọcha aka kwọ ya enwere iwe na nna chenapụ o nwere ụfọdụ na-ewejecha ha anabata ebe nne chima ebe ka nne ndụ nya ọbagide ya nna cheta weta mmiri eji wee kwụ aka nna hapụ ife ahụ na ife baa n'afọ onye Afrịka na nwe ihe na-egbu nke ifuge n'ọnụ iti n'ọnụ ba ya sị hapụ na ihe bara n'afọ na nje ahụ egbuo n'isi ojii nna che ọkwa ka iji wepụsị ntụtụ hapụgodo ife ahụ na ọ na-ema nkịta biko nụ ka anyị kwụchanata aka maka na nje ihe a ekwuru kịta na nje na ma ndị afụrụ n'anya ma ndị afụrụ n'anya ka ọ kwesịrị ọ dị mma mmadụ kwuo aka tupu o tinye ife ọbụla n'ọnụ ka anyị na-adụkwa nwa anyị nwa bụ ndị okenye ọ dịkwa mma ka anyị na-enedekwa ụmụ anyị anya maka ụfọdụ ha bata ha na-akwọ ha ekpuru akpa ha fee ebe ni were akpụkpọ ụkwụ tupu ebe ni Mommy, where is my fruit? enwere ike onye yipụta kwa ọ na-akpụgo usekwu sef buru sef na ya iwerezi anya na ma ndị jechara jee yuzuo toilet na skuul akwụ ha aka niile ahụ ekwesịrị ịkwụ ya akwụ osodi akpata akụ onye ọbụla gara ahịa ịnara mmadụ aka imetụrụ ego aka gụọ onwe ụmụ ihe ndị imetụgasịla aka ụfọdụkwa n'ikuku ekurula gị bata ịbatagodi otu ahụ ịbatara ihe ga-eme bụ walk on no stretch kwụọ aka kwọcha ya nnọọ ọfụma ekwekwala ka agụ na-agụ gị mee gị ka ị hapụ ime ihe ị kwesịrị ime ekwela ka ihe ị chọrọ ime ka ị mee gị ka ị hapụ ime ihe ị kwesịrị ime maka ọ na-abụ ụfọdụ bataghala gram ihe m chọrọ ihu na onyonyo oge ya eruola ọ gafela tupu ị na ihe na-eme ọ gaala friji o burula frut kwa aka ore na-atụkwa ya n'ọnụ otu a nke bụ na anyị kwesịrị ịkwa aka tupu anyị eri nri nke ọzọ bịazie bụrụ maka anyị emela aga na anyị atụọla ndụ mmanụ otu esi echekwa ndụ ịma ihe ndị ọgba timtim ọkada na-agba ugbu a mgbe ụfọdụ ilewe ya anya ị ga-emebi ga-ebido ebido ihe a nwebe ihe ebido nna ị na-afụ ife a nna afụ ịma a bịara mee introduce helmet bụ okpu ọba ekpuru ya na-agba timtim ugbu a aka dị ole na-ekpu ya mmadụ ole na-ekpu ya ahapụla ya obodo anyị obodo ọma anyị ewebata ha n'ife mgbe ahụ ọwụ onye ọnwụ na-ala nka nna ya takwana mmadụ ụta mgbe ha sị na a na-ekpu ife nwa na aha ha na-ekpu nke a na-ekpu okpu n'isi asị na ụfọdụ kpuru ụfọdụ eme vam nwa ọzọ ya ya ga-esiri Lagos aga mbọ ọhụrụ ngụwa ka a sị na o nwekwara onye kpuru ihe a n'isi ụnyaahụ na ka o kpuru n'isi chọọ ya na kpuru enu ọkada nwa na odisapia ọhụrụ ngụ ihe ekpukwa ọ wụzighị nke ahụ ga-eme ka hapụ ikpu ekwesịkwara ka aka na-ekpukwa gịnị ya bụ okpu ndị ọkada enwere ike gị jụwa ma gịnị bụ ọkada ọgba timtim motosaịkụl ịma akpafeghala ya bụ ihe na ọwụzighị ugbu a na-arụ ụmụ ihe ndị a na-arụ ọ bụrụ mgbe a na-arụ ọgba timtim mgbe uwe ochie ndị ahụ ọ na-awa akpafeghala gị nụ tim ọ ya mere o ji wụrụ gịnị ọgba timtim ma ọ bịa ya na-efe ka ọ na-efe efe ị nakwa na-abakwa na ọgba timtim a lekwa n'anya ụdị onye na-aga ibu gị marakwa ma ọ bụ onye bụ uche nke mbụ m chọrọ ha leba ma ebugodoro ụzọ legara n'ihu onye a o nwekwa ezinụlọ ka m marakwa ma o nwere ihe ọ ṅụrụ ihe ahụ ihe m na-eche igugodo ọpụ ka ịgba na onwe ife ya ekupụta n'ọnya ọkwa nwe ọ na-ana mere ka ịgba na onwe ihe na-ekupụta okupụtasị m mba ka anyị chigagodo jiri na nwayọ inweta otu ha si eme na-agafere ụgbọala ọzọ ụfọdụ ya wee buru mmadụ anya mmadụ ọdụka nna ọsọ enigwe ka nna ịfụ na ana m afụ na a na ha asa anyị kwakọrọ oge na ha adụ kwakọrọ nke bụ eziokwu bụ na ndị ọkada jiri na nwayọ anyị achọdịghị nke ndị keke ụbọchị ọzọ anyị ekwu ya maka nke unu dịjikọ ka njọ
ọnwụ unu bụ n'ụzọ anaghị agaji ndị aga ọkada jiri nwayọọ chekwa ndụ ha chekwakwa ndụ onye ha bụ ọwa ya chekwa ndụ onye ha bụ nke bụ eziokwu bụ na ụgbọanyị na ha akụla n'ogene kwarapụ ma anyị ahụla na ndị ụlọ ọrụ anyị na ha asị oge unu ezuola anyị lawanụ ịchọkwanụ ka anyị na gị mekọta dịka ị na ha ekiri ya bụ ihe onyonyo ị ga-ahụ na o nwere ihe na-aga n'ihu gịnị onyonyo sonyere anyị na soshal midia anyị ọ bụrụkwanụ na Facebook ị ga-ahụ isi mbido ya hụrụ na Twitter nke a na-akpọ nwa nnụnụ na-agba ama maọbụ chọọ ị ga-ahụ isi mbido ọ bụrụ na Instagram nke ahụ i mere nnọọ idere nnọọ obere gị wepụ ya ndị ọ dị ọsịsọ soro anyị ị ga-ahụkwa gịnị isi mbido ma na-asị gị ebe ị bọrọ chi bụ ọkọrọchi ị ga-anọkwara dịka ị nọrọ ugbu a nọrụta ụwa ọma ọ ka bụkwa m onwe mbụ Kingsley Imo ma na-asị gị dịka ị hụrụ anyị taa izuụka ọzọ ị ga-ahụkwa anyị nwekwara olileanya na anyị ga-ahụ gị ị gaghị anwụchu ọnwụ aka m bụkwa Oriakụ Sodiakpata Akụ Susan Ilechukwu